Nwoke si na ọ ga-anụ bụ mụ na ya na-abọ na-akwụ bịalụba anyị fụ ndị be anyị gwa ndị be anyị na ya ga-anụ bụ mụ na ya na-abọ wee muvuo in wee bizie elu dịka di na nwunye na-alụ ọlụ yara na ọ sị m nne o kafa na-akwụ anọgide dis guy bido bịalịba ahụ mana ife ọ na-emezi bụ ọ bụrụ na ndị enyi ya chatị anya ahụ ọ gbaga na washroom ụlọ ọ nọrọ ebe afọ ọ bụrụ na ọ pịsịa test ọ bịa ka ọ forward ọ dị test ọ flush ya the toilet o mee zụrụ mkpọtụ eme o nwere nnọọ ụdị akụkọ mawado ọ sị bụ ịbọrọ ọ pịsịa the test now wee chọọ ka o sedeli adilejiri a ka ọ na-apịa ka ọ na flush toilet ya nọrọ na-asị obodo ole ka nwoke na flush the toilet ịgbagoro o mesikwa ebosi izizi ya gba nkịtị o mebekwa ebosi bụ ya na-asị kedu na mmadụ ga-eji ịnyụ mamịrị ma ịnyụ nsị o ọ flush toilet like 8 times or 10 times ọ sị bụ na ịba ihe agwụ ya ike o ya na-eche ịmagolu ịma na gị na mmadụ nọlụ ọ bụrụ na attention ya bido gbadaba like mmadụ kwụsị art ka o si art bụ to you will know ọ human being ka unu bụ and unu bi n'ofu ụlọ ya notice mana ya gbara na olugo to this point until one day o wee hapụ fon ya nwa wee jebe ịsa arụ text wee batara ka o si abata ya wee welu the phone wee nenebe wee efukata ụmụ agbọghọbịa ọ sị bụ na ọ bụrụ na ya fọrọ ndị ya na ya na-abụọ na achat bụ ife bụ nsogbu na ife bụ nsogbu bụ na ya fụbazili ma ndị ọ na-epromisi marriage ma ndị ọ sị na ya ga-anụ o ma ndị ọ sị na ọfanwa bụ ndụ ya ma ndị ọ sị nọọ shuga na tii nye o ma ndị ịmọrọ nnọọ everything na nke gbakalịa isi bụ na ya ga-anụ ya n'ọnya na o nwere ife megide ka anụ nwaanyị ọzọ n'ụwa nwaanyị na ya na nwaanyị bi n'ụlọ ike gwụrụ ọ sị m nne ya wee chalụ wee sasị arụ wee pụta ya wee zukie si a ka ezi ụdị akụkọ be ha na ọ bụrụ na ị chọrọzi na ịkala ịgwa m anyị promise be nwaanyị ọzọ marriage ebe m nwa ka nọ ọ sị m this man wee gbaka wee baba si onye zilie ụjọ ada atụ ya ịga na fon ya kedu onye ọ bụ ọmakwa ife ịgwa ada atụ ya na ọ mara na mmadụ nwere privacy ọmakwa the definition of privacy na-aba echekwa na egwuregwu ka ọ kwụsịzie mbacha ka ọ kwụsị nwoke na-aba ka ya sị na ya pere ya ibe di ya wee yarago na so onye nwa wee wubekwuo dibo wee sị ọka isi eme idobe nwaanyị n'ụlọ ị na-akọ ihe ọzọ kedu ụdị akụkọ bụ ihe ọ sị m ụnya wee wenyebekwuo onu nke ife na-abụ baba mba nwoke nwaanyị sị ya ngwa gị bụla akpa gị work out from my house na ya chọrọzi efu gị ya chekwa na egwuregwu this man na-acha jikwa ebe anụ nọ bupụta ebe akpa ya sị ya leave na aja ife nya melie bụ gịnị kedu ife o ji wee jee cheki fon ya n'uwero right Yavana. Chai Chineke. This lady si wenye bulu ngwongwo na wee gwaba ndị be ha na-eti mana still ndị nwoke na-asị kedu ife ị na-ejelu na fon nwoke na nwaanyị ọbụla jelu na fon nwoke chọrọ nsogbu. This girl wee na-asị m biko kedu aja ife nya mere nya suspect is something wee jee na fon ma confirm ọ bụrụ na eziokwu na ife nya na suspect bụ ife mere eme kedu aja ife nya mere. Che ka m gwa gị ofu ihe na-amarọ ụfọdụ ụmụ nwoke tọrọ atọ na marriage ha na like ha nwere choice. Ụfọdụ ụmụ nwaanyị tọrọ atọ na marriage ha na like ha nwere choice. Some of them nọ there for the kids. Some of them nọ there maka na fe nwere ebe fa ga-eje. Some of them nọ there because onwe ife fa na-alụ they depend on that man. Some of them nọ there maka ife ndị befe ga-ekwu ife ndị mmadụ ga-ekwu yọta na and in a society ekwugo that na ịhapụ marriage gị draw responsible na-eche na ọ dị easy. That's why anyị ji asị nwaanyị ọbụla anụbedi don't move in with a guy chọrọ ịnụ gị ịma maka ihe ọ na-eteke ụfọdụ 6 months iji bido regret with their marriage, ụfọdụ 1 year, ụfọdụ 6 months, ido lucky 10, 15, 5. Do you understand? So ọ bụrụ na ịbụ nwa agbọghọbịa anụbedi i wee zuzuru wee muvuo jee gị na nwoke chọrọ ịnụ gị bili ọ bụrụ na nwoke ọ na-eteki 6 months 6 months ka ị ga-ebi ọ chọrọzi gị he will move on. Oh yes, mana ọ bụrụ na omega ego gị ịfụ that na ọ tọzila atọ o nwere ike isi gị leave ma ọ bụ na o nwere ife imeli ya ma ọ bụ na o nwere excuses. Do you understand? So na mgbe iti wee kụchala ụkwụ move oge na ya na-abụ bili kedu ife iche ọzọ sochukwu ma how long unu bili before we fall out of love
ọnọziala na-agba na-eche bọsị ị ga-ebe ki move ka a chụọ gị. Oh yes, ka ị ga-asị bụ na ọ bụrụ na ọ na-anụ gị arụ wee jee na fon ya wee fụ nwaanyị wee balị ya mbọ sị gị na babe nna gị, ọ dịrọ possible. Ọ ga-achọ more excuses tụkwasị ya n'elu wee bịa ka chụọ gị, especially mgbe ị confirm na ihe ọ na-eme n'eziokwu ka ọ bụ kwa ịghọta ebe m na-eje. So my dear, oge nwa siri onwe gị rice o wee were ngazi wee sulibe gị ọkwa ịghọta ebe m na-eje na ya ụda akwa kpụzine wit nwoke mere ego. Ọ bụ na ịnọbe nwoke mere ego gị, leave, because one day ọ ga-adị tired of you. Ọ bụrụ nwa ka ọ ga-eji na-edi, kedu ife ọ ga-eji wee na-edili gị? And etu ọ dị n'ụmụ nwoke ka ọ dị n'ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị ga-anụ di 1 year 2 years 10 years obido regret bịa. O welu maka ụmụaka, welu maka 1 or 2 wee na-edi, mana gị wee mere ego n'isi gị, kedu ife iji edi? Kedu ife a ga-eji wee dirikwelu gị nwa? Nothing. So na ihe ọ chọrọ ịgba bụ o nwere ife o mere ajọ ife ije cheki ife a na-eche jesizi ọbụla eziokwu. Ife o mere ọjọkazi. Ọ dị oke this guy iji wee si anya pụọ bie ka ọ na ọ dụrụ oke ike gwụrụ mmanụ na-eji na ife nkwu wee jọji. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.